mali ebe aha ha ka ebe na ebe iru ya ọ dịrọ ya alapụ ọ na-eme ome ọkarị ọkị anya o ji aga agbachazi ya dịka ebe isi na isi ihe adịcha abịa mee ya n'ụdị ademenie ka ọ lara ịra isi na isi agaghị aha nwezi ebe na-aka ibi o ji agba mbọ ọbịa ọ dị iche awa na-eme ebe ọ ji alara ịra na-adọrọ owe ibe ka ọ na-abụrụ owe ibe a ga-aga mbịa bụ ndị a wee tọn dacha abalị bidokwa wee kpachie owere dịka ihe wee gakwa ikpocha nke ahụ ewetakwa ya ka mfụ kpacha ha eweta ya ịkpacha eweta ka ịkpacha nke ahụ eweta ofu mgbe a kpachara This is a Christmas egg. What I get? Season here. Season China Buna. No, come here, I had a time. You know that guy, but I did. Nakagi. I customer. If you want to honor her well honored. On a hapota. On a hapota. You know the customer. ezigbo ya bụ mmadụ ọbụmadụ na-eme mmadụ ụmụnna na-adị enwe iwe ọ na-adị nke ya dị mbutere nri obere oge na-aga na-akwa agagharị njọ ime nke oke ọsịsọ ịmanọ nke mgbe ndị ewe ndị nri mee ka nrete zo dị ọkpa na-emeji na-akpụ dadị na ha ame nke na-agụli ụlọ aka ọnụ ana m aga na-eme ibe bụ maka azụ agha ori ekpudo ego ahụ bagide elu na njedebe ya wee katụgharịa ahụ iwe webe iru ya na-akpata ebe ori obi na-adịgide ekewezie na ị ga-ebu ụzọ kpacha azụ ya mkpachazi ebe iru m wee chedozie ebido kpachiwezie anya na-edozie ihe oji wee kwụzialị abụ ibe a na-ekwu nkichi abụ a na-ekwu ya maka ana m emechachi anya ka ọ bụrụ na aracha ịda bidosi ebe ike ọfụma ọ gaghị agakwa ọkpachakwa ndị ọ na-akpagha o ji aka ọ bụla a na ọkpacha anya ọ dadị na enwe ihe ọzọ ọ dị emere ọ na-agakwa ọgakwa soro kpaakwa oli ya kpali onye n'ibe azụ ya eruzugo ugbu a ị ga-atụgharịzi ibi ọgwụ ya irebe iru ahụ ndị iru na-ebe ya ọ bụrụ na nwere nke mata amata o nwere ụdị aka were agwụcha ọnụ onwe ndị na-amata a na-apịaji inye n'ebe ya na-etinye na ya ka ọ were dị na-adị na ya ekere Now, how are you? Get it? Ano ba mi ba na ebe si mo ha o ya wa buta ku si ka le no wa Oye, mo ba na kansari ku di wo ka ko. Ni na ba a kan ya ma ya de de si. Oye no wa ma za lu ma ka Lagos. Ne ben de se ro ne chambo na ma ki yo mo. Ano mo nga kan no no ho ko. Ni da mo na no mo lo mo. A wo ya na mo nkisi. Na ntanya na mama go awa mo mbulada na go madama nnekuru mo okpara na mbanya amukwu nke okpara tataku na ma bụ mu aka mo zuru we ya zani ojida no na ya nke ụlọ ona bezi and abo yibo ndi na ba ezi na mo chi ma ya nwere na-eleta onwe m Gloria They can't ask glory me to God. It's in our fucking and you can look and Giruka. Giru Magawi.
abo dudu mzi ngaji na mali Aba ikuzi mu ka esi aba. If then nke ngotego nke ọkpa. Ka ọ masala na. Ka m soro ibe m mụta nka esi eme. It's all 13. It's all the no. 13. Onwe nke mapụta anụ. Nke bụ ofu nke amapụta. 2 4 6 8 10 12 13. Ofu mapụta. Nke amapụta anụ. Ka ihe ya emezi ya. A na-ebechefu. Maka na mapịaji tinye n'ebe etiti ndị a na-eti mgbe a mbechefu ebe. Maka ihe mbụ olu a na. Nke a dịkwa 13. Ya na ha ga-aharịrị ha. Ọ na-arịrị ha, nwere nke na-aka ibu. Ya ofu anụ fọ ọnụ. Isi na ofu abụọ na ebechefu. Were ya. Bidozie. Ihe ị na-anya ya, maka nke ya. Nke ya bụzi mbịa. A na-azọdi okwu. Ka nzọdoro ebe ya. Awa bịa jiri ya. Ele m abịa jiri ya. Nnene ma m wee nye ma ọ ya adịkwa straight na ọ ya agakwu. Abụghị na ọ ya agakwa. Ọ ya abụghị. Etinye ka ewu. Abịa a na-ewe nye owu. Iwe nye iti n'okpuru ti n'elu. Ọ ihe na-eme? Nen. Ele nke dị wala obere ya. Dịka nnekwu n'ime ata mgbe mme were ya tisikwa wee deset ene maka na ibi dị obere arabụ a ọtaiti do ataiti mgbe a edezi n'obu apụtawo onu mmeji mezi dị ya ọ dakwara ka ndị ọzọ maka na nke dị na ikpete maazị ọ na-emesi ya Aga na amaghị ebe owu. Ya isi ya ka ị na-alụ ji kịta. Ka ọ wee dị otu a nke a. Ka ọ wee dị otu a nke a. Ebe m olibe na-etinye ebe iru ya. Ntọ ndị ebe azụ maka ịrọji nke azụ a. A na-enwesị eji. A na-etite ka ọ dị nso. Ị na-enwesị eji n'isi. Na ibule boje dị ya ka ebe bụ ozugbo ebe bụ ahụ na-eme ndị nke ọzọ onye amị a na-eme ọdịnwa dị ka a sị na-anọchi ihe ndị ọzọ maka aja na-esi eje ọka na-adịwi na-ekewi ya jesi na-adịkawa jiri gboo wee bacha bifo a wee kpachiwesi ebe a ejide adị na-arụkaziwa
Akwụya? Ka mụ na nwa ezi iwe dị asa. Ebe da aka. Ife mete. Nkechi ka ị na-ekechizi ọkụ ya? Ee. O mechekwuzi ihe ndị ahụ. Ihe nke a magbuo n'onwe ya. Hey. Ka ihe chọrọ mmanya bịa gbachie m arụ. Ka alụchago n'ọlụ. Ka alụcha n'ọlụ. Ka alụcha n'ọlụ. Ihe chọrọ mmanya. Ma ṅụkwa mbịa nwekwa mbịa be m. A ga-ebugo n'ụzọ. Igbo ndị ya. Onwe ndị a ga-akpọwa mgbe a na-abacha abụ etoluche wele na-eti isi owe eke enwere ike iwekwa ndị a tinye wee tolu iche wee mee ya wee mezuo ya na-emecha ndị obodo ya na onwe nke na-ana iyi onwe dị ya na nkịtị nna ya kwa ka isi akpochi ya ibepụ ya tikwu ya n'ime wee kpọchie wee mechie ya ọfụma ọ na-akwụdobe ọ na-aghasị abụ ịlụ ọfụma ihe nke a magbuo n'onwe ya mgbe nọ n'ụlọ mgbe ahụ a na-aga maka nkwụsị eme ka anyị dị Hey. Hey.